ụmụaka anyị abịakwa ka anyị nọlịa n'oge egwu ọnwa, oge anyị ji enwe aṅụrị, oge anyị ji ele nlecha, oge anyị ji egwuri egwu, oge anyị ji akọ akụkọ ifo, oge anyị ji eme omenala n'ife dị iche iche. Abụ m onye nke gị Uche Nwosu, wee na-anabata gị na ihe mmemme anyị kpọrọ egwu ọnwa na nke taata. Ebe anyị bịa bụ n'Udeọzọ Memorial Primary School Ọka, ebe a ka anyị bụ egwu ọnwa anyị wee bịa. Aka m bụ onye nke gị Uche Nwosu, akarakwa m wee aka nne ya na nke a ịma anyị gwụsie egwu anyị anọrụzi ana kọrọ onwe anyị akọ, ma ndị nne anyị abịalụ ma ndị nne anyị abịarọ, anyị nwa na-enwere onwe anyị obi aṅụrị maka anyị bụ ụmụaka. Ịmara Chineke fụrụ anyị n'anya wee sị rapụ anyị ka anyị bịakwutie ebe ndị okenye na-asị anyị ọkwa ya. Chineke sị anyị gịnị? Anyị bịakwutie ụmụaka enyi Jizọs kpọmkwem. Etu a ka anyị si anabata obere nwa nọ n'etiti anyị bụ onwe mmeso ọma, nwaada mmeso ọma. Ngwa bịa ka inye anyị nke iji wee bịa n'egwu ọnwa. Ifutara egwu ọnwa mana ụta ka a na-egosi ihe dị iche iche gbasara egwu ọnwa eji mara ndị Igbo n'ụlọ akwụkwọ anyị bụ Udeọzọ Primary School. Eziokwu, mana ọ ga-amasị m ma ọ bụ na gọvanọ eme ka a na-eme ihe ndị a n'ụlọ akwụkwọ niile dị na Anambra steeti. Ọ ya dịkwa mma, ụmụazị ga na-amụta ihe ndị Igbo ya na biko ka afọ ndị afọ ka anyị kọrịa ede anyị Ileteskele afọ onye isi ụlọ akwụkwọ anyị ka ebe ị na-echekwu Oliakụ Ngozi Oti kịta ka ị bịa masịrị na ọ na-eme ọtụtụ ihe dị iche dịka na ụmụ akwụkwọ na-abịazi akwụkwọ n'oge na-adị ọcha na-eji n'ọba akwụkwọ na-ewere akwụkwọ. na-ebidokwa bịa n'ọba akwụkwọ nke m wee mụta ihe ndị ibe m na-akụ maka ihe na-agwa m ọ na-atọ m ụtọ n'ime isi m. Ngwa ka anyị jee kirie egwu ọnwa. Ama ụbọchị dị ndụ Ọkọnkwọ, anyị bịara igwu egwu ọnwa. Ndewo. Isiokwu nọ n'elu osisi na-apịacha nkwụ ya na-ekwu okwu adịghị mma, nna ya ukwu wee jide ya pịa ya mpịampịa ọzọ, pịa ya mpịampịa ọzọ, pịa ya mpịampịa ọzọ, pịa ya mpịampịa. Isiokwu nọ n'elu osisi na-ekwu ya na-ekwu okwu adịghị mma, nna ya ukwu wee jide ya pịa ya mpịampịa ọzọ, pịa ya mpịampịa ọzọ, pịa ya mpịampịa ọzọ. Onye ga-agba egwu ịya, ga-agba egwu ịya, Arinze ga-agba egwu ịya, ga-agba egwu ịya. Ọrịrịele na-eme ya, ọrịrịele n'okorobịa, ga-agba egwu, ga-agba egwu, ga-agba egwu, isuru afọ ya egwu kolonso
Ega
mma ọkụkọ. Onye na-akụ ede. Ede mara mma ọkụkọ. Chidubem na-akụ ede. Ede mara mma ọkụkọ. Onye na-akụ ede. Ede mara mma ọkụkọ. Olisa na-akụ ede. Ede mara mma ọkụkọ. Aha m bụ Nwaada Onwe Mmesoma. Kịta anyị egwusigo egwu ebe ọ bụ na onweghị ndị nne ọbụla achọ ịnọnyere anyị. Ngwa ka anyị kọrịta onwe anyị akụkọ. O nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. O nwere otu eze n'otu obodo. Ọ nụrụ otu nwaanyị ma mụtakwa ụmụ 5 ya na otu nwaanyị. Aha ada ya nwaanyị bụ Ọnwaero. Ọnwaero mara mma. Mma nke a na-achaba ụmụ nwoke niile hụrụ ya n'anya. Ma ha niile chọkwara iso Ọnwaero ma Ọnwaero jụrụ ha n'otu n'otu. Nne na nna Ọnwaero ma ndị ọzọ bi n'obodo ha gwara Ọnwaero ka ọ nụ otu onye n'ime ndị a niile, mana Ọnwaero jụrụ ha ajụ. Ọnwaero wee na-aga n'ụzọ, ọ hụrụ eke mmiri n'ụzọ. Eke mmiri a mara mma ma sị na ọ ya anụ Ọnwaero, ma Ọnwaero jụrụ ha n'otu n'otu. Mgbe Ọnwaero kwetara na ọ ga-anụ ya ma sorokwa ya n'ala, ka ụmụ okorobịa ndị ọzọ hụrụ Ọnwaero ka o so eke mmiri ya n'ala. Ha gwuru egwu asị, Ọnwaero lawa Samara. Ọnwaero lawa Samara. Nna na bụ eke Samara. anyị bụ ofu Samara. Ọnwaero lawa Samara. Ọnwaero lawa Samara. Nna na bụkwa eke Samara. anyị bụ ofu Samara. Ọnwaero lawa Samara. Chakpi. Bo. Ọ gụsịrị akọrọ anọ. Ka Ọnwaero na-ege ntị n'egwu a, gịnị ka ị chere na ọ ga-eme ya? Aha m bụ Nwaada Amos Oluchi. Eche m na mgbe Ọnwaero na-anụ egwu a, eche m na Ọnwaero ya agbawa ọsọ. Ọ zụtara ya? Kpọrọ m ya aka. Gịnị ọzọ ka ị chere na ọ ga-eme ya? Ugbu a, anyị ga-anabanye anya banyere n'akụkọ ikpe mmọnwụ n'Okechukwu. Ikpe mmọnwụ n'Okechukwu bụ ụmụnne abụọ nne na nna ha mụtara. Ma ikpe mmọnwụ nwere ego, ma Okechukwu enweghị ego. Okechukwu wee nwee anya ụfụ n'ebe ikpe mmọnwụ nọ, ma ikpe mmọnwụ amaghị na Okechukwu nwere ya anya ụfụ. Wee jee rụọlie n'elu, rụọlie n'ala, ma gotekwere ya ụgbọala. Okechukwu wee jee na nke dibịa ka dibịa gwọrọ ya ọgwụ ka o wee gbuo nwanne ya bụ ikpe mmọnwụ. Ka dibịa gwọsara ya ọgwụ ka ọ bụ ụgbọala nwanne ya nwoke gotere ya n'ala n'ụzọ. O nwere ihe mberede n'okporo ụzọ, ma nwanne ya amaghịkwa na o jere na nke dibịa ka ọ gwọrọ ya ọgwụ. Wee bịa bewe akwa, ewo nwanne m anwụọla, ewo kedu ihe m ga-eme, ewo kedu ihe m ga-eme gị taa, ewo nwanne m anwụọla, ọ bụ mkpọzi n'elu ụwa, ewo enweghịkwa m nwanne ọzọ. Chakpi. Ọ gụsịrị nke ọrịa n'ụlọ. Ka
ụmụnne abụọ mkpọrọ aha n'akụkọ ọ zatara ya? Kedu onye nwere anya ụfụ n'ebe ibe ya nọ? Ọ zatara ya? Kọrọ na ya aka. Kee aha onye nke mkpọrọ na o nwere ego? Aha m bụ Nwaada Ebube. Aha onye mkpọrọ na o nwere ego bụ ịkpa mmọnwụ. Ịkpa mmọnwụ, kọrọ na ya aka. Ọ gụsịra nke ọra anyị n'ọnụ. Legodu kurusi wa no stand no so Nwaada Mmesoma kwa owo we na akọrọ na akụkọ onọrọzia ụlọ akụrụ ọlị aka keni fu na agwa ya Ndewo Nwaada Mmesoma. Use nne ike ka ọnụ ya Ndewo Nwaada Mmesoma. Kọrọ na aka Anụrụ m ekele unu, daalụkwanụ maka ige m ntị. inu gị ọnụ daalụ maka ige ntị. Ọ ya bụ mbọsị ọzọ ọ bụ na ndị nna abịara n'egwu ọnwa Mmesoma abịakwa bịa kọkwala anyị akụkọ ifo. Mmesoma daalụ na-apụtakwa egwu ọnwa oge ncha ife na ị na-ege nna ochie ntị na ọ na-akọrọ na akụkọ kwa ya ma nne gị si wee mụta akụkọ ife a ọkwa ya kedu onye isi n'aka ya wee mụta akụkọ ife a na anụ gị kedu ndị nne na nna ha na-akọrọ akụkọ ndị nne na nna ọ bụkwa oke na ọrụ dịrị ụnụ dị na-akọrọ ụmụaka akụkọ ifo maka na ụmụaka kwesịrị ịdị na-ama akụkọ ifo anyị ka o si aga maka na na-esi ebe ahụ amụta ihe. Ọ bụrụ na nwata mechaa ihe ọ na-eme n'ụlọ nne nna akpọkọba ụmụaka ha kọọrọ ha akụkọ ọ na-eme ka ezinụlọ na-eme gịnị na-adị n'otu jikọta ụmụnne gịnị ọnụ ọkwa na-etu a ka ọrụ anyị na nke izuụka na-egwu ọnwa ọ dịkwa ka anyị ga-asị ụnụ ka emesịa unu chebikwa anyị izuụka ọzọ kedu na ifu nna gwa ụmụaka ibe anyị nọ n'onyonyo ekili anyị ọzọ kwakwa aka bụ onye nke gị Uche Nwosu na-asị gị ka emesịa mgbe ọzọ ịbịakwa